Aha, ajụna onye na-ekwu ijela agụ nkwa awụchigokwa ọzọ. Ngwa ka mkpọlọkwa ụnụ ka anyị jee maka agwa m na ife nkili karịrị na be ife eji ego eme ihe eji ego eme nke ndị akpụ ọgaranya kwa ihe a ka bụ na akwamozu mama ihe eji ego eme. Welepụ anya ọ ndị ọgbụrụ efi na-abụ ọgbụrụ efi na-abụ maka na ọ bụrụ ofu ọgbụrụ efi ga-ekele ofu ihe a leru anya ọfụma anya ga-abụ n'ọgọ gị. Ọgaranya dị mma, ego oyibo dị mma. Ọ daba gboko ka o si ada ti abịa etu o si wee gaa n'akwamozu let Mrs. Victoria eze ebuchi eze dike Udobuchi n'aka ọgaranya ka ebu ọgaranya dị ezoro ezo mana asị dị mkpata aka ahụ ihe i chere ngwa na-edo n'anya ka ifu ka o si wee gaa. Aga m atọrapụrụ gị ya bụ the background song iwe nụrụ special track a na-apịara ndị odogwu wee mara na odogwu riri nne odogwu bịara akalịrị na akwamozu mama ihe eji ego eme nke ndị akpụ oke nwa na ife. Ọgaranya kalịlị ọgaranya kwudoro ibe fa na akpụ dike. Ọgaranya kwudoro ibe fa na akpụ dike mana eziokwu mgbe lefuzi anya ka ifu ka o si wee gaa na ada agwara ya mmadụ agwa lepụrụ anya n'ọgbọ na ore jirigo